chechere emenebe ogo baba na-achị akụkụ uderi ọkpọmọnarị ndị na-eje ọnụ echebe ọrụ ndị na-eje abịa echebe abịa mbụlị gbamụzibe emenebe ịmọmọnarị uderi ọkpọdogwu emenebe udegwu edodo uderi ọkpọdogwu emenebe obodo n'oloko n'elu ogo mgbe na-ete mma uderi ọkpọmọnarị emenebe anụ n'oloko n'elu ebe uderi ọkpọdogwu. Tradition be this one. Yes. Now we don't do am. Yes. Now our grandpapa live am for us. Yes, bro. And if you do am, you no go regret am.
ya gazie